ego ihe m ji n'aka nke m ji ka o ihe m ji n'aka o ọ karịrị ego ụwa ihe m ji n'aka ọ bụ okwu Chineke okwu ọma ife m ji n'aka ọ karịrị ego ife m ji n'aka ka anyị ji ka o ife m ji n'aka ihe m ji n'aka ọ karịrị ego ihe m ji n'aka ọ bụ okwu Chineke ife m ji n'aka ọ ọ karịrị ego ewu ife m ji n'aka bakọ ife m ji ka o ihe m ji n'aka ọ karịrị ike ụwa ihe m ji n'aka o ọka ike nwa agbọbịa ihe m ji n'aka ọ bụ okwu Chineke ọ karịrị ego ihe m ji n'aka nke m ji ka ihe m ji n'aka o ọ karịrị agbọbịa ihe m ji n'aka ọ bụ okwu Chineke. Praise the Lord. Hallelujah. Ụmụ Chineke Jizọs ide ya Ide. abi n'ode Ide. nna m ọnọkwa nga Jizọs ọ nọ nga ọ nọ ya lekweli ihu ọ nọ nga lekweli ihu m ọ nọ nga lekweli ihu m mgbe anyị na-abụ abụ abịara m lọnja n'ime mmụọ m ekpughere m ihe ọkwa nwere ụzọ na isi abịa kamgbe anyị si ebe na-abịa ka a nọ na-agbara m asụ ụzọ na ụzọ na-eduba n'olulu ọnwụ and ọtụtụ ndị mmadụ bụ ndị ga-anwụ n'ụzọ na enidiri m ịga ka m nwee ike tọghata ndị niile ekwensu so ha ga-anwụ ka m tọghata ha tọbata ha n'ụzọ ndụ ebe ụzọ mmehie na-anọ so biko ị ga-amalite na gawa saịdị na ezinụlọ ọbụla ị hụrụ bụ aga mara onye iji were oziọma ya ga-ekwe gị kachacha ụkwụ gị shi nga ahụ mee gịnị pụọ na papa hụ m gara esi mmehie enwedị mmehie ọnwụ na onye nwaanyị ga-asachapụ gị na mmehie enukwu ya m na-agwa gị ngwa gawa ma rọsh ya bikọ ọtụtụ mkpụrụ obi n'ala n'ihi saịda ịnụkwa ngwa ihe iji n'aka ọ karịrị ego ihe iji n'aka nke iji ka ngwa gawa nwa m ka iji ka ihe iji n'aka o ọ bụ okwu Chineke ụjọ atụla gị m aka na ekwensu anwụọ na anwụọ ịnụkwa ihe iji n'aka ọ karịrị ego ihe m ji n'aka ka m ji ka o ihe m ji n'aka o ọ bụ ike nwa agbọghọ onye nọ nga reception biko ugwu eberele na mgbagbo achọrọ m ka ị wetara m okpu kedu ụdị okpu o nwere okpu na-anọ na reception anyị nwe face cap anyị nwe papas cap anyị nwekwa okpu ndị amị ọ dịpendị okpu nke ị na-ekwu wetara m okpu eji eli gị wetara m okpu ndị cemetery okpu ndị apams ka ga wetara m okpu na-eji arụ ọrụ ezinụlọ ya na-asịgba okpu eji arụ ọrụ ezinụlọ nke ndị ichie ka nke ndị ọzọ ọ dịpendị o nwekwa traditional cap kwa so ọ dịpendị ama m nke particular one niile ka ịchọ nke ndị Hausa wara na-agbago ị ṅụrụ ka anyị isi o mebirigo ndị mmụọ fọrịrịgo ịmadị ihe okpokpo a na-akwụ ịga ọsịdị na-ekwu ịmachi ya gị chọ ka ime mruguru mmiri a ma ọ bụrụ ihe ya na-akpụ ya bụ CD maka reception anyị nwecha ụmụ ya na-ele ka ga wetara m ihe mejeji iwe ụkwana gị one ka ị chọrọ ya 2 packets gị eleghị iti gị 2 packets iji eme gị eji m edoru ada nne gị eji m edoru ndị famili ọnụ ere ihe na-adị m ihe m ji 2 packets ma gbasara gị eru 5 n'ime eruru ha 100 nne gị nọ ngwa ka ga wetara m ihe ọkwọ 5,000 naira okpu ka ị chọ 2 packets asịrị m gị 2 carton paketi etu ma ọ na-anọ na paketi mkpọ abụọ shi o doo m anya 2 carton bụ 250,000 just 2 packets ka i kwuru na 5,000 naira ha na wow na-aza gị imekwa ihe na-egbochi ordinary 5,000 iwere kịta igbochi ihe 1 million ụmụ ihe enweta
Papa, that is you. You get the well white one. Ele bakwa na ebe ebe ime. Ihe won ga abura ga eligwe kpughere sị ga atụ atamprobi. Outside ebe ka m sị ga asị gị gawa na ọzara ndị mmehie gị bịawa na hotel. Ọ ebe na atụ atamprobi aka m nso na akwakwa m ji bịarute ebe a. Eleghị tọwel anọgịla ahụ eme. Ka ihe mfa eleghị nọrọ ime ebe eme. Ebe ọ ebe na-esi ozi ọma ga ebe ọ Sahara Desert gịwa. Onye ube bibi ụgbara na agwago ịṅụrụ kaị ileta ga-esi elecha dadi ji iwo nwoke akpụrụ oku n'ime ụlọ nzukọ onye na-arụ Chineke ọrụ dị mkpọ ma ha ka m nọchụsụ ezinụlọ gị na-akpọ mbebi Pastọ Kaiman chere anazi n'anya anya anaghị akpọ chere mpụpụ anya baịkara m n'anya na nwaanyị anyị hụrụ iji gụwa ihe iji n'aka nwaanyị isochiri ya zibịa na họteelụ so nwa ka iso bịa họteelụ ịbịara ịbịata nwa mmi bịara atọ onye ejiri m udele na-ata akwa ntọgha ka m bịara atọgha ya onye alaala n'iyi mgbe ya sị m bịa ka anyị bịa ebe a nọ nga ka ọ ga-awụ anọ nga agwa ya ozi ọma ya nwee ike baa ya na ntị ozugbo m bagara n'ime aka m weliri elu ote ka m bu agha n'isi agha m na-ebu ote ekwensu dimon ukwu chie n'ime ote fopụta ote hụ nga dimon ma ahụ akpa elu ọchị ozugbo dimon m amapụta ote ya mawa m aka n'olu ote fuo m kootu m fuo ya ka ero fosi ya n'ala ka a na-ekwu nwere aha aka ekpere elu ote m buo ma ga dị ka Nebukadneza chiri bụ agha ote Jọn amakpo n'ime ọhịa ga na-ata ahịhịa pịam mawa m aka na trọza folie m elu ote gịnụ furo m nwe ụkwụ fiom m nwere fufuroro ka a na-ekwu ote ya eruwe ebe akwụkwọ nsọ na ya sị m mba na ya chọdịkwa iji akwụkwọ okwuchukwu egwu maka na okwuchukwu ọrụ ya gwọ ndụ mmiji aka m deruo ya ala kweghọtago ozugbo m na-ederuru okwuchukwu ala baịbụl nwa m ji nakwa ozugbo m na-ejila aka m ogbodokwa ekwesị akpadokwa ya aka ka m demi ote bịa ọkwa ekwensị a yiri na abụọ tọwel white akwa ọcha ọ ya yipụguru nke a ịma ndị owu mmiri ha na-ala ka akwa ọcha ya nwa dịka ọwa onye isi ndị owu mmiri bikos ozugbo ime isi ka m metere paket sa ewetazi m 5 ya 25,000 naira gịnị ka ị wetara ọ kwụsị m wetara okpu onye sidin ya kọndọm gịnị emekwa n'anya otu ọ paket gịnị kwụsị m weta m paket kọndọm m weta okpu si ka m wetazi nke a sidin ọ kọndọm ọnya bụ ya na paket gịnị paket kọndọm ọkwụkwọ Blood of Jesus blood onye ọkwụkwọ Blood of Jesus jabigbogo mụnwa sịgị wetara m kọndọm sịgị wetara m kandụlụ ebe a bụrụ mountain onye wepụ kandụl too white kandụl m chọrọ iji eme ekpere ka m si achịtara m kandụl ịga kụta agwụ isi ụwa gụ nara ya kọndọm ga-aga emewe raidon ya na ogilotie pastọ raidon mana mma m ga-anụ ya na ị gara ikwu ike ebe a mmike nye m evidensị mgbe meji mma nna m ọgbọ gaghị emetụ ya aka ịkape iwe onye ara iwe ịma akwa ole ndị so papa nyekwa small but mighty kwa ngọ ọha isiokwu eme nye m mma m ga-anụ ya nye m so ị ga na okwuchukwu ahụ ị ga-emerụ onye nsọ nye m ọkwa mpa m ka ọ bụ nye m kwanye kọndọm biko chere onye odu m ego ka wene ime onye nyere gị mana ego nna ekpere ya dọkụmentị international passport agbago ya kpere ya ori ọrụ ibe na chọọchị na-eme faya no wonder hapụmaka ga-adaga n'ime swimming pool ịbaga n'ime gị na onye ori ọrụ chere kpere ya ga-abụ kọntena gụ international passport unu ga-eri ọrụ nna ya na chenwuwe ya ọ bagola aka m mana onye jiri gị kọndọm ahịa gụnọ anyị nọ n'akụkụ gụ chenji tọpik wesị m gawa n'ọgbọ ndị mmehie gụ wee bịa ọgbọ ndị nsọ ọbụdụ ntụziaka e nyere m ka m tọziri ihe enwere m ike nke aka m ọ hasị m dịpụgo na anyị na-abịa kwesịrị ịga opposite direction behind the wall nke ga wote ma m ga wote ọmịjiri aka m kwue ọrụ ndị na-eji anyị ejijiri m oziwe ha mụ so what are you going to say? Na ego ga ala mo. Hapụ
ọgabakwa ihe a ga-anọrọ ego kọndọm gwa amakwa m ihe na-eme anya makasị iya kpakọ m ka ndụ 2 seconds ka m nye ego ruo ala hia na 2 seconds na gara 2 seconds ka m wụọ fanta just ba m nga makasị ama ekpekwa ekpere oge ama m ekpe ekpere nke na ịnọ n'ime ebe ya kpa m ha ka ka mkpatu onye nke Gabriel Put it. Elijah! Ebe na anyị.